akwa follow post akita amalo mo na ifolo ife mele na Kedafia bụ na birthday son of our president bụ Sheyi. You understand me? Amam na ifolo ife mele ebe afọ. Amam na ifolo a lot of gift. Amam na ifolo a lot of Igbo billionaires, Igbo millionaires, man ndị bude nkọ na dollar. Amalo m na onwere ife ghọta. Onye dị ka mụ na gị na-abụ nọ na social media ekwu okwu na onye abụ onye Yoruba, na onye abụ onye Fulani, na onye abụ onye Hausa, na onye abụ onye be anyị. Mgbe ọbụla fa nwere kịta issue ekpupụta ya na social media, oge afọ ka a ga-eyuzu that two a na-akpọ two of gịnị tribalism. Ịpụta gbaba ọgụ na onye abụ onye Igbo bụ onu. Mana ka fa ha were nzukọ because ekwubona m ife ebe a. Gwaga na those billionaires anyị mana dollar nwegasịrị kọntaktị ndị ugwu, nwee kọntaktị ndị Yoruba, kafa si anọ wee na-akpa nkata mụ na gị na-aba ada anọ di ya. Mana mgbe ọbụla ọ dị ka o nwere ka ife si wee mee fabụpụta ya na social media ebido n'ụwa ọgụ tribe ogbenye ịmana ogbenye dị ka mụ na gị na-abụ ndị ya bụ ọsọsọ mụ na gị bụ onye na-aka akọ tribalism na Nigeria. Fama nọ n'ọpa eshọrọ a na-aka akọ tribalism. Amara m na efuru ife meliri na birthday Sheyi, ifụkwalụ ndị Igbo juru ebe afọ. Do you understand? Amara m na efuru ife meliri ebe afọ. Amara m na efuru gift na-abịa from ndị Igbo billionaires. Mana ị nọ na social media now, ị na-agbawa tribalism okoko. The high profile people nọ na Nigeria na-aga akọ tribe. Ogbenye dị ka mụ na gị na ị nọ na social media aka ọnụ na-akpọ mmadụ iyi because of personal issue dịrị mmadụ na-abụ. Ibupụta ya tag ya ọ bụrụ ife tribe ozugbo ịnụbada ọgụ. Mana ka fa si were aha nọ meeting efa mụ na gị na-abụ akwa etu ifuru fa si arị nke ọbụ ka fa ya abụ emechakwa fa arị nke bụ ụmụ fa ọbụ with each other. Mụ na gị ka a ga na-eyuzu were anụ datu ọgụ tribalism. Do you get my point? If you don't learn a lesson, you will learn in the hard way. Because gị nwa achọbere ịmụta na ịsọpụzụ na control emotion gị ka a ga na-eyuzu. Ọ bụrụ maka onye dị ka m kịta amada na onwe ife ọ ga-abụ mfụ na-eme anya side by side before ntinye ọnụ na ya. Adị m eme ife gboo because na onye abụ onye be anyị. Na onye abụ my tribal man. So dị afọ ahapụzi ya m ikwu ife nsọpụzụrụ ikwu bụ na ife abụ the real truth. A defend the person. I don't do that. M ga-apụta na-agwa gị nke bụ eziokwu. Amara m na o nwere ife ịchọpụta. And ọ ya akwụkwọ apụta bụ ana m agwa gị. Ị ya na-aghọta ife m na-ekwu sometime maka issue of agitation anyị na-eme na Nigeria. Na enwere lot of agada gbachiri ụzọ gị nwa ada afụ. Ama m the reason m ji agwa gị ife because some of them ana m afụ udokwu fa na-ekwu. Ụmụ ife ọ ya abụ ị na-eme kịta afa na-afụta gazi ifise nọ because o nwere ife na-arụ. Na onwe ife na-arụ ya na-eme datin na-eme. Nna agwa gị the honest truth. Especially ụmụnne m na-aga nkịta na-ebugharị egbe na-eme agitation. So many of Igbo billionaires na-afụta fa na fapụta out. Na onwere uru faba. And m ga-apụta ebe a na-agwa gị that honest truth. O nwere nwa onye Igbo na-eriju afọ nọ n'ime ebe afọ nọ n'ime ofe na-ebugharị ebe. That is the truth. Anụ ịkpata ya mpụta nnecha anyị ife anụ na-eme fụkwa ka ndị afọ nọ n'elu si were eche maka gị nwa nọ n'ala na-akọ ife ya na-akọ ana m efe n'isi. Then mpụta ebe agwa gị eziokwu ịta gị amsabụ. Ama m na o nwere ife ịfụrụ na that birthday nwa president anyị. Nọrụ na comment section zọba tribe gbaba war of tribalism na social media. Ebe ọ nwere na so many of unu achọbere ịma ife. Sorry, use your common sense. Faje koto okwu na onwe ka ife si wee dapụtara fa na papụta na social media fe post ya. Ibido debe edemede, bido mebe video. Maka na onye Igbo. Maka na onye nke nwanne. Maka na onye Igbo. Na ọ bụrụ onye Igbo na ya na-eme nke nwanne. Mana since afọ ọ nọ n'ọpa echelon na-enjoy and na-dine with ndị afọ. In all of that grace, you must learn a lesson one day. Yamesian.